m ozugbo ọ na-abata nwaanyị achajikwuo nke aka na-ekwu ọtụtụkwu ya ọla again. Ọ sị m iwe nwoke a wee sị ya na nke bụ 7 times ị na-agba m ọla na ya ma ntekizi again wee gbapụ wọchị ya wụsaka inye ya wee jee jide dị manụ yọbịa biko. Ọ sị anya hapụ ya kedu ife ọ ga-eme kedu ife ọ ga-eme. Dị manụ wee sị ya na ya anụsigo ọ sị ya na nke a m gbasara okwu si owele ntị anụlụ mana ọ gbara na ọ na-echenji dọkụmentị ha niile. Ọ sị m nne n'ike gwụlo so this man wee mee insist wee jebe kọt wee lowesi ndị kọt na ya anụsigo wee kpebe ewee kpegide wee lute ka ajụlụ dị man kedu ife o jirozi chọọ ịnụ. Ọ sị na nwunye na-amụ ya ọla na ife a bụ 7 times ọ magolo ọla duto na ada eti nwaanyị ife ndị ada ama ebe a ga-ebido na posi izizi nọ maka na ọ mụrụ nwa nye teki enye posi bụ ofe kwugheli ọnụ obulu ụzọ nwaanyị ụla ịka ya ma ọsị anya tie nye ife nwoke na-eti nwaanyị nkewa jọji wee tie wee sị agbọọ eziokwu na ịgbagodigo ọla 7 times ọ gaa ka go kpasinye nwa nke ọ sị m nne ọ gaa ka go kpasinye nwa nke a sị na ya mara ọla sị ka eke anyị si nọgide tibe nwoke ife nkewa ya na ya na-abụ ọra yọkata fafe ebelivuru ka ekwe na onye ga-ebelivu dị manụ na-ekwufe ebelivuru. Ọ sị m nne jọji wee sị ya ma onwe nugo bọsị onwe witness. Ọ sị yes na ya nwere witness na mami ya nọ dị one of the day ọ maliola ndị na-enyi nwaanyị nọkwa ugboro na-abụ ọ maliola n'ihe a na-agwa m ihe a bụ na Chineke nna na kịta na dị man bịa na-ahị ya ka abịa gbalịa witness na ya nọ mgbe nwunye ya maliola. Ọ sị m na ya mara ife a ga-eme o na onye ebe ezigbote enyi o regardless na ọ na-ewe iwe ọkụ na ezigbo enyi nwaanyị dị ebịa sekpụla na ya wee sị ya na ya find go out na nwunye ya chenji 3 properties fanwel dafia andị na o nwere ike ịgwa gị kedu ka ị ga-esi nọla na innocent man dọka m anasịsa m ife niile nwee maka na nna anụ enyi gị nwaanyị. Ọ sị m this man na-ebe sekpụla na jidie n'ụkwụ na-ebe nya wee sị anya na bakia chenye eche na ọ ma na onye a bụ enyi nwaanyị ezigbote enyi nwaanyị. Ọ sị ya yes na ya mala mana ya mana ihe dị iche dị n'ụlọ na-abụ na posi ọgbamọla na for your reaction na ịlaikiri ife menụ nya biko na ya ji chukwu anyị ya ka ọ bịa gbalịa witness maka na ọ bụrụ na ọ gbalịa witness n'eziokwu ma ihe anwụ niile o chenjili na a ga-ajụkwu ya bikos na mgbe afọ na ya gwara ya sị ya na ya ma ọ na-eti a ga-anasịsị afa ncha niile maka na ife a na-achọbụ bụ ka eke ihe niile ha nwere ụzọ na-abụ ka o were ofu plus ndị o chenjiri echenji. Ajọ nwaanyị ajọka ajọ nwaanyị nka die chukwu ma ebele. Ọ sị m nne na ya mara ife a ga-eme andị na dis girl amara na di eyọli ya na ozugbo pụta na kọtụ ka ọ kpọrọ ya sị nnukwu ife di ekwuru na ọ ga-akpọta witness ode ma onye ọ ga-akpọta ode nọkwa n'ọwa ọ sị ya ma ọ mamia try anya nye dis on onye na ọ man try ya ka ekwe na onye ọzọ ma ọ ga-akpọta ọ jụbịa sị ya ma onwe onye ọzọ ịgbagolu maalụ about this nya sị ya na ya marakwa. Ọ sị ya ma onwe onye agwa nya sị ya na onwe okwu onye agwa. Ọ sị na ya agwa na onwe ekwu onye agwa mana onwego ndị ọzọ ọ gwara ọkwa ịghọtago na onwe bọsị fanta niile nọkọrọ na-akọ akụkọ ịmagolunu ife ụmụ nwaanyị so ofu nwaanyị wee na-akọ ka di esi eti. Ọ sị ya na egwu ada atụ die na onye nwa ga-ebu ụzọ sef mgbawapụ gị ntị bifo ọgụ wee bido akwa ịghọtago. Ọ sị m nne mana nke a dị iche maka na ọ na kọtụ ka a ga-agbanya bụ witness andị na ọ ga-anọkwa ebe afọ which means na agbanya relationship fe gone everything is gone andị na ya ga-abụ enemy nye for the rest of their life akwa ịghọtago because na ọ bụ na agba witness a kịta na o nwere ife ga-elutizie nọọ ịkwụ child support maybe kwụọrọ ụgwọ ebe ya na ụmụaka ga-ana anọ akwa ịghọtago maka faji ụmụ ịtọ. Ike gwụrụ m legodu nnọọ ezigbote dị nọtara nwoke ada eti gị ife ọ bụrụ gị nwa na-amụ ya ụla. Nna ụfọdụ ụmụ nwaanyị akawala anya ntị ọ bụgodu na nsiri ike asa ewu ma nwere ife megide ka m buru ụzọ pushuo nwoke ka anyị nụba ọgụ ma ọ buru ụzọ maa nwoke ọla ka o mebezie nke nwa. Ị kwesịrị ibu ụzọ maa nwoke ọla ọ dị very wrong. Ebe ọ dị eti gị ife ọ na-abalụ gị sọ mba ọ bụrụ na ịchị na-ama ọla anyhow ị bịaba obodo oyibo
yes. Mana obodo oyibo nwa bọsị ị ga-agbakọta wee merụọ nwoke arụ o wee vidio gị wee weje na kọt ịmagịta afụfụ dọọlụ njọ gị. I don't know, but ka m gwa gị, ọ bụrụ na ị na-anụ di ma ọ na ị nwere enyi nwoke, this woman abụrụ a good friend. Apụta na ife amenu kịta na ị nwere ike na-afụta ya asa ajọ ife ya na ama na o nwere one or two ị na-epik from this lady which adụrụ oke ma ịjụkwa m. Mana etele ugbo etele ose bọọlụ dị na ngadago. Ọ bụrụ na ị ga-ahapụ nwoke mmadụ ka ọ taa afụfụ ife o mere yọta na asịsị anya ihe niile narị ụmụaka plus child support and others, you and your conscience. Ọ bụkwanụ na ị ga-eme the right thing je gbaa witness kwuo nke bụ eziokwu, you and your conscience ịmalụ how good gị na enyi gị nwaanyị dị, ọ bụghị ịghọtago. Mana ịgwa gị eziokwu ịgwa gị eziokwu, nwoke ata afụfụ ebe ị maara enwekwa ife a na-akpọ kama ọ bụrụ na ị gbalụ mmadụ witness willingly and kwuo nke bụ eziokwu, ọsọ ife ọbụla ga-ada na ngada gị ga-afụ onye ga-apụta gbalụ gị witness ya without being asked. Mmadụ ịkwụba aka ya ọtọ si work, I'm telling you. Mana unu eji n'ife nkwu wee judge ndị be anyị. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.